Ụmụ ọdịnala Igbo ekenela m ụnụ. Asị m ka onye chiri ya zelụ. Asị nkachi tata bụ Orie itere anyị ihe ọma. Anyị ga-adị dịka echi na echi adị agwụ agwụ. Asị m onye chụwa anyị ya daa. Onye checha ihe ọjọọ ya eme anyị anaghị aya aja enughị anyị aja. Asị m onye sị na anyị ga-adị mma, onye anyị adị mma. Gọzienụ ndị na-agọzi anyị ma kwuluonụ ndị na-ekwulu anyị. Anyị ga-ejere obodo nara obodo. Asị m onye sị na ihe anyị na-eme ama enwe isi, si were isi onye ati ike nke anyị na-eme ka o nwee isi. Asị m na akakaka anyị ama anyị, jijiji anyị ama anyị, anyị ya nwụchu, anyị ya efuchu. Ụbọchị ọbụla ọbara ga na-aga okporo ụzọ, ụkwụ anyị apụ anyị ama. Ise aka m bụkwa onye nke gị, Ugochi Tubelu Oraifite, nwa Adama anyị na-akpụ alụ. Abịa n'ụbọchị tata bụ Orie wee sị ka nkọwa ụfọdụ ihe si na ajụjụ ụfọdụ ndị mmadụ na-abịa na WhatsApp mbịa na-ajụ m ajụjụ dịka onye mgbasa ozi ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Ugochi Tubelu Oraifite. Anyị na-agba afa miri emi, wepụta oke gbara mmadụ afa miri emi. Anyị na-eme nke a nke ọma, na-alụkwa ọrụ mmụọ siri ike, na-achụkwazi àjà n'isi ndị niile kụrụ mba na tempụl anyị na ndị na-anyị na-arụrụ ọrụ ka ha na-eje eje na-abata abata. Anyị na-eme everyday rituals. Nwekwazie ọnwa ọfụ rituals anyị na-eme n'ọnwa ọfụ. Ihe nji maka ebe n'ụbọchị taa bụ ka nkọwa gịnị bụ afa. Nke a bụ part 3. Ihe m chọrọ ịkọwa, ihe ị kwesịrị ịma, gịnị bụ afa. Kedu ihe kpatara na onye ọdịnala Igbo ọbụla kwesịrị ije na-ajụ ese. Ndị Igbo na-atụ n'ilu si na onye ajụjụ adịghị efu ụzọ macha. Ka mmadụ ofu atụ, mgbe ụfọdụ nwere ka ụfọdụ ka ndị mmadụ na-adụrala Igbo, onwe ndị a na-akpọ ofeke kpatara na-atụ ilu si na okwu mmụọ na mmadụ adịghị ebi n'ọnụ ofeke, n'ọnụ dibịa ka ọ na-ebi. Yes. Ihe m na-achịkọwa bụ ihe o ji dị mkpa na ige na-ajụ ese. Ka m kọwara ihe mara. Ị makwa na dibịa na-ajụ ese. Example, mpụta n'ụtụtụ, my morning rituals. Mpụta n'ụtụtụ, kwadocha onwe m wee baa n'ime temple, wee kụọ belụ, were ụmụ ihe ndị anyị ji akụrụ ụmụ mmụọ, gwa ha na ya abịago. Kụchaa ya, ajụcha m onwe m, nyochacha onwe m, akụọ m those bells na ọyọ niile a, nkụcha ya ka ha wee gwa ha na chi efego, na m abịago. Mmechaa nke a, awa atụọ m nzu, tụọ ha nzu, entities of powers niile, tụchaa ha nzu, atụọrọ ha nkwụ ọkụ, ka ike wee dị ha, ka ha wee na-alụ m ọlụ, and ka m wee na-apụ ọkụ. Tụchara ha nkwụ, awara m ha ọjị, wee gọba ọfọ, gọcha ọfọ n'isi ndị enyi m, gọọ ọfọ na ndị niile kụrụ mmụọ anyị mba, ndị niile na-ayọ anyị ka anyị na-edota ha n'ekpere, ndị enyi anyị niile, ndị niile anyị rụrụ ọrụ, ndị anyị melụ ụka wele na ndị dị iche iche. Anyị gọwara ha ọfọ, gọchara ha ọfọ. Anyị gọọ ọfọ maka ndị na-erote Ugochi Tubelu ọdịnala temple na-eche ihu na east. Anyị na-akpọkwukwa ụmụ mmụọ dị iche iche ndị na-enye ya bụ ozi, na-enye ka ha jụọ eje rụọrụ ha ọrụ, mezuru ha ebumnobi ha. Anyị na-achụkwara ha àjà. Etu a ka o si wee dị. Maka na o nwere ndị na-abịakwute anyị, ọ bụrụ na ha ejiri ego ha ji alụ ọrụ, anyị gwa ha ihe ha ga-eme, ihe mmụọ gwara anyị ka anyị agwa ha, and ha ji eme ihe, ha fuo ego ha eji wee rụọ ọrụ. Ihe ndị dị etu a bụ ọ bụrụ anyị mmadụ na-eme, na mmụọ na-eme.
maka ihe ụmụ mmụọ dị etu a ga na-achụpụrụ ha aja maka ndị na-eje ozi na-agba ụkọ n'etiti mmadụ na mmụọ. Anyị mechaa ya, o nweziri aja ihu ọma anyị na-achụrụ dị niile nwere have something to do with our temple na ndị enyi anyị ka ife ọma na-emere ha. O nwekwazie ndị yọkwazi for special prayers, ma ndị nwere na-achọ ije ahịa ma ndị na-enwe biznes ha na-ehopu na ya akwụ ha ụgwọ, ha chụpụrụ ha aja ihe ọma ka ọ gbachi pụọ, ka ị gawa ego ka ọ bata ka o mezuo celebration. Ha jecha ọtụtụ n'ime ha jecha bata ha ese ndịara anyị ego si wee saraka. Ụmụ ihe nweziri rituals anyị na-eme every day. Asị onye nchụaja na temple, I must do it. Ọ bụrụ ndị ụka ọbịa ha akpọ ya na ha na-achụ aja masị mana nke anyị na-achụ aja. O nwere ụmụ mmụọ ndị maka na-ekene nwaanyị na-agwa akịrị ka ụdị agwọta ọzọ. O nwere ụmụ mmụọ ndị na-eje ozi ndị na-apụta ụtụtụ asị ha jebe oru, jebe Igbo, jebe obodo oyibo. Ndị niile ndị enyi anyị niile ya je mee ka ọmaka mewere ha, a na-achụpụrụ ha aja. Tata mmecha vidio a na-emekwa nkwara onye mma eje chụrụ special aja ihe ọma, ka ihe ọma na-eme ka o wee na-edu ude n'ebe ọ nọ. Then ihe gbasara afa ndị maka ịbịa bụ na anyị na-agba afa miri emi, mana before ọ na-awụ ụfọdụ ndị mmadụ bịa ha afụta na ha ma agba afa, ha sị na ha agbaga afa too much. Ọ bụrụ eziokwu. Ihe na-achịkọwara gị bụ na afọ abụghị routine like nchụcha aja niile a na-eme eweje m n'ụgbọ afa m, gbaa afa ma ndụ ma ọ dịkwa, gbaa afa maka ezinụlọ m, gbaa afa maka ndị enyi m. O nwere ụfọdụ ndị enyi m ha abịazie m ozi mụ gbakere afa n'eti ha. Ụfọdụ n'ime ha mma agwa ha. Ịghọtara ihe na-achịkọwara gị ha? Yes, ọ bụrụ na mmadụ bụ onye na-arụrụ ọrụ, o nwere mgbe mma anọkọta abịa gwa m maka onye dị etu a, m gbagoro afa n'isi, agba m afa na ọ bụrụ iwu na mma agwa onye a na mgbagharị afa. Enwere m ike kpọzie na fọm ọsị ndị meseji si ya ka emegoro ihe dị etu a, ka emere etu a. Ụfọdụ mma agwa ha ejiri m aka m were ihe aja jee chụpụrụ ha aja. Ọnya na onye ahụ identify with us, ọ uru ọba. So dibịa na-agba afa. Example, anọ m tata ebe gwa m ihe chade ka m nyechara chi m ihe, asị dibịa ana m atụrụ chi m aja every month. Ịghọtara ya? Agwụ nwe ebe gwa m na mma egbukwa anụ ya anụ. So mmesịa vidio na mma ejekọ n'ụgbọ afa m ka m jee jụọ ya eti m ma emerie. Ọ bụrụ na agwụ m na mma egburi oke na nwunye ọkụkọ na ihe ndị ọzọ mmeji wee jụacha wee gbacha afọ ọsị m ya si n'ihe dịta ka mmeji wee bịa n'ihu ya echi eme ya. Ịghọtara ya? So mgbe ụfọdụ ọ na-abụ ndị mmadụ asị na ha jere na dibịa asị ha mee nke a, ha mechakwana ya, mechakwa ha jekwafu dibịa ọzọ asịkwa ha mekwa the same thing ha mechabugoro. Yes, so many things na-aka ọsị ya. Nke mbụ na o nwere ike dibịa gbarụghị afa, agbara afa miri emi, and ihe na-ebute mgbe ụfọdụ o sikwu n'aka onye a na-agbara afa ma ọ bụ dibịa na-agbakwunye afa. Ike dị na-akpọ mmadụ niile nwere ọdịse na onyinye. Enwere ndị na-afụ ụzọ wepụta oge gbaa afa, jụọ mmụọ ajụjụ, nwee mmụọ na-aba ka afa a na-agba. Na afọ ebe ụlọ ọrụ m anyị nwere ichoku. Ya nwe aha mmụọ, ya bụ mmụọ bụ ichoku, mmụọ na-agba ama. Enwere mmụọ nọ behind afa ọbụla. Ọ bụrụkwa ichoku nke nnụnụ ọ bụrụ ichoku nke nnụnụ nọ afa ya bụ deity nọ behind the afa. Yes, mana ihe na-achịkọwara bụ na anyị wụ dibịa na-anọkọ gbakwuo afa n'isi onwe anyị. Onwe mgbe ị ya agba afa asị gị were ọjị jee nye ndị ichie ma were ọjị jee na ịta na-ekwu etu a ka ọ dịkwa gị nwere onwe gị bụ onye na-ajụ ese. Ịjụ ese, ọ bụrụ na o nwere ihe dị n'ụzọ aja ahụ ị chụrụ ya egbukapụ ya. Nke ọzọ bụ na ụfọdụ ndị mmadụ nwere ike ya je gbacha alụghị afa mana ọrụ dị n'ụzọ ga-alụrị ọfụma. Example, o nwere ndị na-abịakwute m, o nwere nwoke bịakwute m ya sị na ọ chọrọ ka m lụọrọ ya ụka were wee sịa sọrị na ọ bụrụ na m agbara afa n'isi gị mara ihe dị n'ụzọ gị na m ya alụghị ụka were, I will not use because of ego ị ga-enye m wee lụọ. No, achọrọ m ka m rụchụọ anya ọrụ ka ide ude. Wee sị ya na ihe mmegbu na mma agba afa ka mmadụ nwee ihe dị ụzọ. Nke m nene relationship ya na chi ya, nene relationship ya na ndị ichie, nene ma o nwere ọgwụ dị n'ụzọ ya, nene ma onye arụ dị n'ụzọ ya, nene ma onye ụchụ dị n'ụzọ ya. Ihe niile a bụ negative energy.
onye mata ụfọdụ ndị mmadụ nwere ike ijekwu dibịa ụfọdụ si na ịchọrọ ịgba afa ọlụ ọrụ nụ o nwere ike ịlụọ ya ọrụ obere oge ọsịfụrụ asị na ọ lụtụrụ obere oge kwụsị adị m alụ etu ọnwa mbịa gwa nga na-akpa na anakpa na ọfọ gwa gị ka ihe esi wee lụ example again kwa ọ bụrụ na mmadụ bịakwute m sị na ọ chọrọ ịlụ ọrụ mmiri na ya na-afụ onwe ya na mmiri ma ọ bụ nke asị m ya yes ya na-afụ onwe ya na mmiri mana ọ dịrị ya na ọfụma onye conclude n'iwu onye mmiri dị afọ na ọrụ mmiri no mma agba afa ka mmadụ exactly ma na ọsọ ndị mmiri na-edistọpụ gị then mara ọ bụrụ na ndị mmiri a ma the level of their disturbance na ndị agha ekpere ile ọma ka ha nyere gị efe ịgụpụta ịlụ ọrụ mmiri ma ndị a ga-eji akwa wee zee iwe then mara na o nwere ihe ndị ọzọ dị n'ụzọ gị example ọ bụrụ na ị mara chi gị mmadụ je lụọ ọrụ mmiri nwanne ọlụrụ banza o nwere ụdị ụchụ ya dị n'ụzọ gị eburu onye arụ dị n'ụzọ eje lụọ ọrụ ndị ọzọ ma aga o mee ma ụfọdụ nwere ike amezie ka ọ dị nwere ike kata obere kwụsị ọ mechado onye apụtazi ọ na-asị m na alụrị ọrụ mmiri mana nke alụlara gara so aha kpa na ana akpa n'ọfọ so onye matara ka ndị shọ na ihe alụrụ gị gara mbịa jụọ ka gbaa afa itezi n'ụjọ maka ịgba afa ọrụ ịgba afa nọkwa ije mmadụ ije n'ọgwụ dọkịta wee plesie gị na lab ka eje mara ihe ọ ga-etriti ọma just na-etriti ọfụsịrịma based on ihe ọ nụrụ n'ọnụ gị so ịgba afa dị very very important ịma na o nwere ụfọdụ na-asị na eje na be dibịa obodo na enwere ike asị ọka emekwa ihe ndị ihe eji sị gị mekwa ihe ndị emebiri mbụ bụ na nke imere agara example kụta awụ dibịa nwunye m bụrụ eze nwaanyị ọ nwere mgbe ụfọdụ dara nkesị nwunye m ya gbara m afa ma ọ bụkwa na o nwere enyi nwoke nwere ike ịbịa na ma nje na nke enyi nwoke ọ gbara m afa ma ọ bụ na ọ bịa na bịa ma gbara m ya afa ghọta na-ego na mgbe ụfọdụ dibịa na-agwa onwe ya n'ụtụ na emechago m ihe dị n'ụzọ m most of times ihe ya apụtakarị n'ụzọ m bụ na mmụọ dị etu asị m bịa wapụrụ ya ọjị ma ọ m bịa nye nkwụ ma ọ m bịa gbuoro ya anụ something like that I do all those things mana gị nwa na onwe gị kpatara o ji awụ agbara gị afa afụle ntịtịns bụ na enwere ike ịdịgo 30 something years 40 years nwebere ihe dị n'ụzọ gị chukwara echukwa so all these things kwụrụ na line na-agbabu ụtọ ha na-agbanyere ụstọ na-agbanyere fim na-apịawa gị azụ so ọ bụrụ na eme ya ọfụma ka mmadụ ga-atụ ihe na-efọrọ ndị mmadụ na-eme ndị mmadụ ị nwere ike example onye ya alụrụ ọrụ ọ bụrụ na ị nwere ụzọ problem ise dị ibido na nọmba 1 wee lụọ na-agbarata ụdị ebido nọmba 5 ọlụ nọmba 5 ọ ma aga because ndị nọmba 1 a ga-eje gbarụ ya onwe ihe ọnwere ị na-alụ wute atụ chigi eje gbarụ ya enwere ike ndị mmadụ eje lụọ ọrụ ga-awele ma ọ bụrụ ọrụ oke rụọ ihe ọbụla ute atụ chi gị karị chi gị alụ chi gị eje gbarụcha ihe niile ịma na onwe ndị chi ha mmiri ma ọ bụ arụsị na-eso chi ha ịmara mara ya taa nke ọzọ ọnụ nwere ụfọdụ nwere ike isi na ha ji lụọ ọrụ ka mma ofu atụ mana o nwere ọrụ dibịa nwaanyị ama alụ quote me anywhere o nwere ebe a na-emerụ ihe mmụọ nwaanyị apụọ nwoke akwụrụ ịmara ka mma ofu atụ ma ama ofu atụ maka na ụfọdụ ya asị na Ugochi tubere ekwu mana eziokwu m na-ekwu maka na abụrọ m jos na mbụ onye nchụaja abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo ịmakwa na nwaanyị adị alụ agwụ nwaanyị adị alụ nwoke agwụ ị nwere ike ọgwụ na agwụ mara gị ofu dibịa ifo na soshal midia asị gị bịa ka ya lụọ ọlụ gị agwụ na be anyị ebe nsi bịa nwaanyị ọsọ kpọọ ya ihe ọbụla ọsọ gị kpọọ ya adị alụrụ nwoke agwụ nwaanyị adị alụ fat nwaanyị adị abịa ebe a na-alụ agwụ ịghọtara ya ajọ nsị ka m nwere so nke a ma atụ mma amazi atụ ọzọ mana ụfọdụ na-abụ nwere ike ijezi ebe a nwaanyị je lụchara ụja bụ agwụ ọ bụrụ na agwụ a gara echi jezi ya gbaa afa mmiri mefo na agwụ gị na erubere agwụ esi ya n'elugo na agwụ mbụ ịlụrụ ya mana ịrụtara ya ọ na-abụ nwata jee ozi ọ bụrụ o jetara ọzọ ọfụma o jee nke ugboro na-abụ ịghọtara ya ihe m na-achọ ịkọwara gị bụ na-ajụ ese na-edoghị atụ egwu ịgba afa mmiri emi ị nwere ike chọba onye ga-eji 1000 ma 500 naira hụrụ asị na onwe ndị ji 200 agba afa ọ bụrụ ịgba afa isiokwu na how well agbanya afa onye ewepụtara obi wee tụ gbaa afa mmiri emi maka na ị na-agba afa mmiri emi ịma ọ na mmụọ anwa nọ behind the afa na-ana egbu anọkọta gbori ya na ịmara ịma ọ na-enye ya ihe na-ekene nwaanyị na-agwa akịrịka dị agwọta ọzọ ekenekwa m ụnụ ụmụ Igbo na-ege ntị ihe m na-achọ ịkọwa na-agba afa na-ajụ ese na onye ajụjụ adịghị efu ụzọ nke bụ eziokwu na ịlụcha ọrụ dị n'ụzọ gị na ọ dị very possible
na mmadụ ga-abịa na be dibịa agbacharị ya afa ọ bụrụ na ụzọ ya niile dị sam, ihe a ga-asị ya wụ ya were ọjị kene chi ya, ya were ọjị wapụrụ chi ya ọjị, ma ya were akwa ya chụpụ àjà ihe ọma, ma ya were ego like 50 naira ịnọ ọ pụọ ka ọfụ ndị ọlụsị ka onye ha chụpụ àjà maka ihe ọma dị n'ụzọ ya ọ naba. Ọ bụrụ iwuru ije ebe dibịa na-aga elesịrị gị ihe niile, kama na ihe na-eme ya bụ na ọrụ dị n'ụzọ ọ na-enwerọ nke ịrụrụ alụ, nke i mere attempt ka ije lụọ onye lụrụ ya na-alụtarị ya maka ihi so many things mention. Ka m kwụsị ebe a, chọọ nka vidio atọ ogologo. Nwa ajụjụ ị nwelụ n'ihe ha nkụzi taa, maọbụ ihe ịnụgo n'ọnụ m na nkụzi ọdịnala, maọbụ ihe ị chọrọ ịma na ọdịnala Igbo, send arụ m meseji na WhatsApp nọmba m 08057837672. Ugochi tubelu Oraifite nwa Adam. Ị ga-eji afa nweta na Facebook, maọbụ send arụ m meseji, drop ọnụ voice note, send them message na WhatsApp. Aga m enyere gị aka. My mission is actually to help people live better life. Ya gazienụ n'ọfọ.